Maka etu ndị Igbo si were agụ nwata afa ma taburu gbuo. Ọ bụrụ na ị bụ onye Igbo, jee chọọrọ m mkpịsị edemede, weta m mpempe akwụkwọ, detusịa ihe ndị a m ji agụsịrị unu. Akọwarụ m gị dịka onye Igbo na ọ na-abụ amụta nwatakịrị, a na-ebu ụzọ mee gịnị? Gbaa egwu nwa. Ngwuru ọbụla na-agba egwu nwa. Agbacha egwu nwa, ewee chebiri ka o kwee izu na-atọ tupu agụa ya bụ nwata afa. Ndị Igbo doweru ka ụbọchị niile nke na-adị n'ala Igbo. Kalenda ndị Igbo dị iche from World Geographical Calendar. Ofu izu na-eme 4 days, nke na-apụta four elements of this earth: mmiri, ọkụ, ikuku na ife, nke pụtara Eke, Oye, Afọ na Nkwọ. Nyanwa na-eme ya ofu izu n'ala Igbo. I wee gụọ ya izu na-atọ, nke na-represent 12 days in the World Geographical Calendar. Ọ bụrụ na nwatakịrị ha eme 12 days, ekuru ya bụ nwata gaba n'obi ndị ichie. Ngwuru ọbụla nwere obi ndị ichie, edu ya erute n'obi ndị ichie dịka ndị si were eme. Ọ na-abụkarị ikenye tọkarịcharụ n'obi ahụ ka a ga-ekune nwa ha kusa. Ekunye nwa ha kusa ya, o representie ya n'okpesi n'obi ndị ichie, ebe edowere okpesi ndị ichie. Ọ ga-ebido mee gịnị? Were ilu wee kwuo okwu, wee kene ekekere ụwa, kene aja ana, kene mmụọ niile na na nwatakịrị a si wee bịa ụwa. Mee gịnị? Presentiere ndị ichie. O bido mee gịnị? Kpọsịrị afa ha niile, maka ya bụ ikenye amago ndị ichie bi na ngwuru ahụ. O bido kenebe. Ọ bụ na uturu, o kenebe uturu, kenebe obi ajịrị, kenebe ife ebunem, kenebe ume agịrị efo. O kenechicha afọ a niile dị iche iche ndị ichie bi na ngwuru ahụ, o wee kwue afa a ga-agụ ya. Nne maọbụ nna nọ ebe ahụ ji ekwu na afa achọ ka a gụọ nwata. A na-agụ afa site na ihe onye ahụ gabigara maọbụ ihe mere na ndụ onye ahụ, mana e ebu ụzọ gụọ afa afịa bịara mbọsị ahụ, ahịa zụrụ mbọsị ahụ. Ọ bụ na Eke, ekwue nwa Eke nke bịara ụwa a, ewekwuzie afa achọ ka a gụọ ya. Ọ bụ na Chukwu ka dibịa, bụ na chi nọ nso, bụ na chi gọziri m, agụọ ya afa ahụ. Agụchaa nwata afa ahụ, ekuru nwata ahụ, mee gịnị? Metụta ya aka n'okpesi ndị ichie, wee kụnyezie ya nne ya. Ikenye ha eme gịnị? Eweta nzu wee kwuwe okwu na nzu. Okwuchi okwu, machaa nzu, o mee gịnị? O weta mkpụrụ ọjị. O weta mkpụrụ ọjị ahụ, o kwuo okwu, o nweta ya n'etiti isi maọbụ na-egedege ihu ya. O kwuchaa kwuchaa okwu niile ọ ga-ekwu, o mee gịnị? Ọwa ọjị ahụ. Mmadụ anaghị ata ọjị izi ebu ụzọ wee gọrọ ndị ichie, awụsa ya, nwunye ya ndị ichie, wetazie ọzọ, mee gịnị? Gọdo agodo ọzọ ha, eme gịnị? Awa ya, awachaa ya, eme gịnị? Atụpụrụ ndị ichie. Ikenye ata wee nyezie ndị niile n'ebe ahụ. Eweta ihe nwere ọbara, maka ihe nwere ọbara ga-adịrị ya, ji ga-adị ya. Ọ bụrụ na ọkụkọ, bụ na ewu, bụ na enyi, nke ọbụla ka aka ha wuru onye eweta, eme gịnị? Agụdo agụdochi, eme gịnị? Egbusa ọbara ya, egbusa ọbara ya, eme gịnị? Ewetazie mmanya ike wee godobe. Ikenye agodobe, ọgodobe godobe ka ihe ọma zute nwata aka, na ihe ọgbọ ya emerughị na ya nwa bụ nwata ga-akụ ọgbọ ya, na ọdachi ama ndachi ya, ihe ike ama mme ya, n'ilu n'ilu ka ọ ga na-aga. O wee yọọ ndị ichie, wee yọọ mmụọ nọ na ngwuru ahụ ka o mee gịnị? Ka o binye nwatakịrị ya aka n'ọkwa ndị ichie, ka unu nye ya agari ofu bụ ego oyibo, maka na ego oyibo bụ nke na-ewu ugbu a. Na ọma nwa nne ya isi ka ọ ga-aji wee nwa nna ya isi ọnwa nwụshu anwụshu. Ọ bụrụ na ikenye agodochi anya bụ ife, eme gịnị? Eme gịnị? Apụta wee jebe na onye ụwa ya, ejeruo chukwu onye ụwa ya wee kpaa afa onye ụwa ya. Emechaa ihe niile eme gịnị? Emechisi ọkụkọ, mejiwesi ji dị na ya na ihe niile so na ya. Emechaa nta na imoroke, ọ bụrụ na esighị ite, a na-eweta isi ọkụkọ, weta ọkpa ọkụkọ, weta obi ya, wụsara ndị ichie na onye ụwa ya. Ama na nkụzi a na nkọwapụta na o doro gị anya. Etu a ka ndị gboo dobere esi were agụ nwata afa n'ala Igbo. Ọ bụrụ na ọ gbagwoju gị anya, jụọ ya ikenye nọ na ngwuru unu maọbụ na mkpụkpụ unu. Ndewo na ị ga-atụsara m ozi a, tinye ya n'uchu ka o nwee ike ịbara gị. Aka mbụ nwanne gị bụ Maazị UC. Chebiri na agba nke abụọ maka ajụjụ ọtụtụ ụmụnne anyị na-ajụ anyị, si anyị na ọ bụkwanụ na onye nọ mba obodo oyibo maọbụ na ọ nọ na township na o nweghị ike ịnata medoru ya bụ ihe ka esi eme n'usoro ọdịnala. Na agba nke abụọ ka m ji akọwara gị ka esi wee doekwa a ga-esi wee mee ya bụ ihe. Ụmụnne m ndị Igbo, cheta na asị nọ na ọ bụrụ na ọnwụ egburu ji eji wee chụọ àjà, emesịa ọ ga-ekwu ome. Ụmụnne m, ana m asị unu deme deme.